Nwaanyị sị na ya tọnụlụ mebe supe bulu lezi maka ife ụmụ nwoke melie maka na ọ tụrụ imebe nna ya mụọ nwa. Nwoke tụbala ime wee gọnarị ya gbawasị anya obu na ụmụ nwoke agbawago ya obu too much n'ọnya ka a ji wee tọnụ wee bulu mebezie supe bụzalụ lezi like baza ụmụ nwaanyị ibie. O si m ihe nke a wee gbasasị anya na-ekwu na-achọ ka ya believe onye wee chọọ ka ya mala ife ndị mmadụ lụ. Ọdụ unu ka o nwere ife nwoke ga-emekete nwaanyị kpasuketie iwo ma breketie heart maka ya o wee sị na ya decide ka abụzalụ nwaanyị a na-ele nwaanyị ibie, ka abụzalụ nwaanyị a na-eme supe, ka abụzalụ nwaanyị achọrọ nwoke na ndị a. Nọọ atọfụ ihe ụmụ nwoke melie na ọ bụrụ nọọ ife dị ya na-arụ na ọ bụrụ nọọ ife ya chọrọ ime mana still na ya chọrọ ibi ndị a ma nwoke ọ nọ na ndị a ma nwoke a nọrọ na ndị a. Akwa ịghọtago. Abụrụ m ihe m ga-ekwu. Iwo the capable of anything. So, I don't know. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this lady aka ije ma ife ọ ga-eme. Ọ dị possible ka ọ na ọ dịrọ possible. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.